jụrụ sọmọnwa anyị nyere ohere ịgbakọta abụọ oke ite afta oke ite anyị abịa mmanụ ọzọ oke ite ka anyị si ka ọgbọ onye oke ite onye oke ite onye oke ite and ụlọ ego onye ndị ọmụ ọtụkọ mọchibere ya ọtụ akọ ka ọba gosipụtara ya ọ ihe nkiri ka ha kelere o ma mma ụmụ onye ndị ọmụ ihe nkiri Your time is up. Your time is up. Okay, your time is up. Okay, those go. Those go. Ojiri Papa saw. Feel alive. 1 million message, no jump. Ojiri Papa to entertain us. 1 million message, no jump. Because okay, your time is up. Who knows it? Was it going to be a mother? What can you do? Was it going to be a